Gọvanọ Anambra Steeti Ọkammụta Chukwuma Soludo edugo ndị kọmishọna 20 ọhụrụ n'iyi ọrụ maka gọọmenti steeti a. Onye ndụmọdụ pụrụ iche nyere gọvanọ n'okwu metụtara nchekwa bụ Vice Marshal Benchi Obilagoro ezumike nka ka anọkwazị na ya bụ mmemme duo n'iyi ọrụ nke ya. Ya bụ emume were ọnọdụ n'alaka ebe ndị isi ọchịchị steeti a na-eme nzukọ n'obu gọọmenti. Onye nta akụkọ n'obu gọọmenti bụ Valentine Mmadu ga-akọrọ gị akụkọ a n'ozuzu oke. Ya bụ ndị kọmishọnas ahụ edu n'iyi ọrụ bụ ndị nke gụnyere Maazị Ifeatụ Onejeme ihe gbasara ego, Prọfesọ Ofonze Amuchazi maka ani, Maazị Ifeanyi Okoma maka ọlụ ngo, Nwaada Chiamaka Nnake maka ego ọlụ nakwa Dọkịnta Afam Obidike maka ahụike. Ndị nke ọzọ bụ ndị nke gụnyere Maazị Patrick Aghamba maka ịkwalite ụmụ ntorobịa, Oliakụ Ifeyinwa Obinabụ maka ụmụ nwanyị nakwa ihe mmeghe obodo, Dọkịnta Obinna Ngọnadị maka azụmahịa nakwa ihe eji aka emepụta, Maazị Julius Chukwuemeka maka ọkụ nakwa mmiri, Prọfesọ Ngozi Chumaude maka agụmakwụkwọ yana Maazị Paul Nwosu maka mgbasa ozi. Ndị kọmishọna ndị ọzọ bụ ndị nke gụnyere Dọkịnta Foster Ihejiofor maka ịkọpụta nri, Oliakụ Patricia Igwebike maka njem okporo ụzọ, Maazị Felix Ọdụmegwu maka mpaghara, Honorable Paulinus Onyeka maka alụmụlọ, Maazị Anthony Ifeanya maka mmanụ nakwa ọnatarachi ndị ọzọ, Maazị Donatus Onyenji maka omenala ihe eji enegharị anya nakwa inwe aṅụrị, Honorable Tony Nwabunwanne maka kansụl ime obodo, ndị echichi nakwa ihe gbasara obodo, Ọkammụta Oliakụ Sylvia Ifemeje maka ikpe nkwụmọtọ yana Maazị Chikọdị Anara maka ihe gbasara mmewe obodo. Ọkammụta Soludo n'okwu ya kọwapụtara na ebumnobi eji họpụta ha bụ ka ha nyere aka ịhụ na ebumnobi Anambra netosi metụta ịkwalite ọnọdụ obibi ndụ na mmeghe obodo bụ nke bịara na mmezu. Ọ gara n'ụkpọkụ ha ka ha nyabụ ohere dịka nke e nyere ha iji wee rụọrọ Anambra ọrụ n'uju. Onye jọkwa Solicitor General nakwa onye jọkwa odeakwụkwọ kpụtọrọkpụ n'ụlọ ọrụ ministri na-ahụ maka ikpe nkwụmọtọ bụ Ngozi Iwunọ bụ onye duru ha n'iyi ọrụ n'aha Akanachi steeti a. N'ozi ekene ya ka ya bụ kọmishọna ọhụụ nke ministri na-ahụ maka ikpe nkwụmọtọ ma bụrụkwa onye bụ Attorney General nke Anambra steeti bụ Ọkammụta Oliakụ Ifemeje kwere nkwa na ha ga-adị uchu n'ọrụ ịhụ na ebumnobi gọọmenti nke Anambra steeti bụ nke bịara na mmezu. Onye ji ọkwa osote gọvanọ na Anambra steeti bụ Dọkịnta Onyekachukwu Ibezim, odeakwụkwọ nke Anambra steeti bụ Ọkammụta Solochukwu Lobelu, onye ji ọkwa Chief of Staff nyegara gọvanọ bụ Maazị Ernest Ezeajuyi nakwa ndị odeakwụkwọ kpụtọrọkpụ nyegara ụlọọrụ ministries niile nakwa ọtụtụ ndị ọzọ bụ ndị nke sonyere na ya bụ mmemme. Ịdị n'iyi ọrụ nke ndị kọmishọnas ahụ bụ ihe nke pụtakarịrị ihe na ya bụ mmemme. Site n'obi gọọmenti nke dị n'Awka, abụ m Valentine Mbadogha.